Afọ 2020 malitere site na atụmanya dị elu. Anyị niile nwere atụmatụ dị ukwuu maka afọ magburu onwe ya, mana 2020 nwere atụmatụ nke ya. Ọrịa zuru ụwa ọnụ, ndakpọ akụ na ụba, ngagharị iwe na mbibi nke ndụ na ihe onye nwe nke mere n'afọ a dị ọtụtụ. N'afọ a anyị mụtara ihe dị oke mkpa n'akụkụ niile nke ndụ. Ka anyị na-akwado maka afọ 2021 kacha mma, oge eruola ikekọrịta ahụmịhe ahụ nke anyị hụrụ n'afọ 2020. Ndị anyị hụrụ n'anya tụfuru ndụ ha, ahụmịhe nke anyị nwetara site n'ịrụ ọrụ n'ụlọ, ụzọ ndị ọzọ dị iche iche anyị chọpụtara eji enweta ego, ndụ anyị gbanwere na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. N'ọnwa Disemba, Television Entertainment Network 10, ndị nwe ụlọ ọrụ Nigezie Extreme, Orisun, Isi Mbido na Area 10 nọ n'ọnwa Disemba na-ewetara gị #My2020Lessons. Jikere ịkọrọ anyị My 2020 Lessons na ihe gbasara azụmahịa gị, ezinụlọ, ịhụnanya, ọrụ, agụmakwụkwọ na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Ihe niile dị na tebụl, ihe ọma, ihe ọjọọ na ahụmịhe ọjọọ nke afọ 2020. Ahụmahụ nke onwe gị bụ ihe nwere ike ịkpalite mmụọ onye ọzọ ịbanye n'afọ ọhụrụ. Kekọrịta akụkọ gị n'ụwa niile ma nwee ihe nrita dị iche iche. N'ọnwa Disemba, My 2020 Lessons bụ nke ndị kwadoro site n'aka Television Entertainment Network 10. Ka anyị mee ka ọnwa Disemba bụrụ ihe a ga-echeta echeta.